Akwụkwọ nke Nehemaya isi nke isii. Mgbe Sanbalat, Tobaya, Geshem onye Arab na ndị iro anyị ndị ọzọ matara na arụọla m mgbidi ahụ nakwa na ọ dịghị mgbawa ọzọ, ọ bụ ezie n'oge ahụ etinyebeghị m osisi n'ọnụ ụzọ ama, Sanbalat na Geshem zigara m ozi sị, Bịa ka anyị zukọta n'obodo nta dị n'ala dị larịị nke Ono. Ha wee chee echiche imerụ m ahụ. Ya mere, ezigara m ha ndị ozi sị, Enwere m ọrụ dị ukwuu m ga-arụ, enweghịkwa m ike ịda taa. Gịnị mere ọrụ ahụ ga-eji kwụsị, mgbe m hapụrụ ya ma bịakwute unu? Ma ha zigara m ozi ugboro anọ n'ụzọ a, m wee zaa ha otu a. Sanbalat, onye na-ejere ya ozi, zigara m ozi nke ugboro ise n'ụzọ a, ya na akwụkwọ ozi mepere emepe n'aka ya, ebe e dere ya. A kọwo ya n'etiti ndị mba ọzọ. Gashmu ekwukwo ya na gị na ụmụ Izrel na-eche echiche ime nnupụisi. Ya mere ị na-ewu mgbidi ahụ ma bụrụ eze dị ka okwu ndị a si dị. I nyere ndị amụma iwu ka ha kwusaa oziọma banyere gị na Jerusalem sị, ‘Enwere eze na Juda!’ Ugbu a dịka okwu ndị a si dị, ọ ga-eru ndị eze ntị. Bịa ka anyị gbaa izu ọnụ. M wee zigara ya ozi sị, E meghị ya dịka okwu i kwuru si dị, n'ihi na i ji aka gị dee ha. N'ihi na ndị niile megidere ya na-asị, Ọrụ ahụ ga-eme ka ha daa mba, agaghịkwa m eme ya ugbu a. Ya mere, gbaa m ume. M wee bata n'ụlọ Shemaya nwa Delaya, nwa Mehetabel, o wee mechie onwe ya, na-asị, Baa n'ụlọ Chineke ọnụ, n'etiti ụlọ nsọ ahụ, mechie ọnụ ụzọ ụlọ nsọ ahụ, n'ihi na ha ga-abịa gbuo gị, n'abalị ha ga-abịa gbuo gị. Mgbe ahụ ka m kwuru, Onye dị ka m, onye chọrọ ịbanye n'ụlọ nsọ ịgha ụgha? Agaghị m abanye. Mana achọpụtara m na ọ bụghị Chineke zitere ya, kama ọ bụ ya buru amụma imegide m, n'ihi na Tobaya na Sanbalat goro ya ọrụ. N'ihi ya, ọ tụrụ ya n'anya na a ga-arara m nye. O mere otu ahụ, meekwa mmehie nakwa na ha ga-enwe ozi ọma iji taa m ụta. Chineke m, cheta Tobaya na Sanbalat dịka ọrụ ha si dị, tinyekwara Noadia onye amụma na ndị amụma ndị ọzọ chọrọ itinye m n'ihe ize ndụ. Agbanyeghị, e wuchara mgbidi ahụ n'ụbọchị nke ise na nke 20 nke Elul, n'ime ụbọchị 250. Mgbe ndị iro anyị niile nụrụ ya, ya bụ, ndị ọgọ mmụọ niile nọ nso, ha tụrụ egwu, obi ike ha adaala, n'ihi na ha maara na Chineke anyị rụrụ ọrụ a. N'oge ahụ, e nwere ọtụtụ ndị si na Juda, ndị akwụkwọ ozi ha na-agara Tobaya, akwụkwọ ozi Tobaya na-agakwara ha, n'ihi na e nwere ọtụtụ ndị nọ na Juda, ndị kwesịrị ntụkwasị obi nye ha, n'ihi na ọ bụ nwa Shekanaya nwa Ara, nwa ya nwoke bụ Jehonatan mụrụ ada Meshulam nwa Berekaya. Ee, ha kwuru okwu otuto ya n'ihu m ma kpọọrọ ya okwu m. Tobaya zigakwara akwụkwọ ozi iji mee ka m tụọ ụjọ.